Igbo kelenu, Igbo rienu, zonu, ṅụọnụ, mụbanụ, rikwenu. Ndọma njeje mba. Ụbọchị nke taa magbuola onwe ya. Kedu kuru mere? Kedu ka ya bụ eke si anya ga anwụ? A sị na nkịta nyara akpa dị agwụ n'ọhịa. Ụbọchị nke taa ya bụ ihe ukwu ka m ji na akpa m were bịa. Ọ bara abara ma dọrọ adọrọ. Dịka onye na-ege ntị, biko asị m ebe ọbụla nọsi ike n'ọkara bụkwa n'ụlọ ọrụ isi mbido TV, ebe ihe ọma si abịa, ebe aṅụrị si abịa, ebe ihe ụtọ si abịa, ebe ihe nnukwu mmụta nke ga-enyere gị aka gị na ezinụlọ gị, gị na ụmụ gị nakwa nwunye gị maọbụkwa ndị enyi gị maọbụ ụmụnne gị. Ọ bụ ya bụ ụlọ ọrụ isi mbido TV, ebe a ka ihe niile na-eme. Ọ bụ gịnị ka anyị na-ekwu maka ya? Onofugode m ga-afụ na nwoke na ife na-eme, unu ga-afụ ka m si kwado. Ịnụ mara ka m si kwado na mbụ abụrụ ka m si kwado ugbu a, mana mụ a kwadoro wee bịa n'ụbọchị nke taa. Enwere onye ọzọ na-abụrụ mụa, Daniel Ejekwu, onye nkụ na ụmụ olu ya ọfụma, onye amụma nke na-ekwu eziokwu, dị prọfetik. Unu mana eziokwu na-agba ihu n'elu. Ihe ọ bụla ị na-eme n'ụwa, asụgode tugode asị tugide ruo ụbọchị ọbụla ọ gụrụ gị, ya bụ eziokwu eme gịnị ga-agba ihu n'elu, maka na enweghị ihe abalị mechara ya bụ ụtụtụ na-agaghị ama. Ọ gịnị ka anyị na-ekwu maka ya? Ọkwa ndị Igbo ka nna kpọtụrụ okwu a, ka anyị kọzie n'ubi onye anyị bịara. Ana m agọpụrụ gị ọfọ ndụ n'ụtụtụ a. Gịnị bụ ọfọ m na oge m? Ọfọ m bụ na ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị gị nwoke na mma, dịrị nwaanyị na mma. Ndụ mmiri, ndụ azụ, mmiri atala azụ anwụ na nke ọ bụrụ onye na-eme n'ụbọchị nketa na-agarị ya, ọ ga-agaziri ya ọfụma. Maka na a sị na anyị nwa bụ ndị Igbo, anyị bụ oje mgbe ewu iro, anyị gbuo n'aka nri anyị ga-egbute, anyị egbuo n'aka ekpe anyị ga-egbute. Ogene ka a na-ekwu maka ya, maka na ugo chara acha wekwa n'ochuchu, ugo gbuzo na ga-achake n'imi. N'ụbọchị nketa na anyị ji nnukwu ihe emume pụrụ iche were bịa. Ya bụ ihe emume nke anyị ji maka ya wee bịa na o buru ibu, bụ ihe nke gị nwe gị na-ege ntị ga-amụta nnukwute ihe n'ime ya. N'ụlọ ọrụ isi mbido TV bụ ebe a na-ebupụta unu ihe bụ nke na-eme n'obodo, nke ga-eme gị na ezinụlọ gị bụ ndị ga-abanye nwe na ya bụ amamihe na nghọta. Ọ bụ ebe a ka ihe na-eme. Ama m dịka ị na-ege ntị ugbu a, ọ na-adịla gị kekpu na ntị na-adị onye amụma kwune nke kwuo nke bụ eziokwu, onye amụma kene eziokwu igwu iji wee bịa n'ụbọchị nke taa. Kwuke nne ya ka anyị nụrụ. Asị m gị nọsie ya ike, n'oge na-adịghị anya na anyị ga-atọpụ ya bụ eriri ahụ nke bụ eriri eji agwa ụwa eziokwu. Anyị ga-atọpụ ya maka na a sị na ezukọ ka na-eri anụ udele atọtuo ngịga. Gị bụ onye ọma na-ege ntị, ana m achọ ka ị nọsi ike. N'otu aka ahụ ka nna jụkwa gị, gị bụ onye na-ele m anya ugbu a, ọ na nna ka o si ada na ya obodo anyị bụ Naijiria, ihe na-emenụ. Ana m ajụ gị bụ onye na-ele m anya, gị wee na-ege ntị, na ihe nke ahụ ndị oyibo kpọrọ PVC ahụ ijikwu ya n'aka. Aga m achọ dị ka m na-aga ka m nweta obere ezumike tupu m abịa ka anyị mee okwu a ka esi eme ya. Nọsi ike, ana m abịaghachi azụ. Onye nwa na-ege ntị, nnọọ nwanne m. Ogene na-eme, nwoke na ife na-eme, nwoke na egwu. Ogene ka a na-ekwu maka ya. Ifugo dị ka m si kwado ịma na mụ akwado n'ụbọchị nke taa gide gbam. Ogene ka a na-ekwu ya. Ụmụnne m, asị m gị ebe ọbụla ị nọ, ana m agba ike ndị oyibo na-akpọ welcome. Welcome ọ bụrụ n'asụsụ ndị Ghana a na-asị akwụ aba. Nnọọ ụmụnne m, nnọọ ndọma jeje mba. Ama na ya bụ egwu ọmarịcha egwu etipụrụ gị onye na-ege ntị. Ama na ị nwere ya ka o si masị gị. Ogene ka a na-ekwu maka ya. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, gị bụ onye na-ele m anya, anyị ga na-enwe aṅụrị. Otu ọbụla o si wee ụwa anyị nọ n'ime ya were dịrị, maọbụ obodo anyị bụ Naijiria si wee dịrị, anyị nwa bụ ndị Igbo ga na-enwe aṅụrị. Anyị ga na-eri ife, na-eti ife, na-eli ife, maka na a sị na-enye ndị ebe a ọ na-agaba. Otu a ka o si mee. Ama m na ya bụ egwu ahụ ịgbapụrụ ya bụ ajịrịja nke ndị oyibo kpọrọ hit, o si nke na-arụ wee pụọ dịka okwu mkpu n'ọnụ tupu echebe obere ezumike. Agwara m gị okwu sị na ya bụ ihe nke ahụ ndị oyibo kpọrọ PVC ijikwa ya n'aka. Dịka anyị nọ n'ime emume nke ndọrọ ndọrọ onye ga-abụ onye isi ala, onye ga-achị, ọ bụ onye ga-achị. Unu lee anya dịka esi wee mepụ ya bụ presidential primary election. Unu afụgonu ndị ahọrọ bụ ndị ga-abụ ndị ga-esozi wee asọrọmpi nke onye ga-abụ onye isi ala. Ụfọdụ na-asị na ọ bụ onye a ka a chọrọ ka ọ chịa, ụfọdụ na-asịkwa na ọ bụ onye a ka a chọrọ ka ọ chịa.
ma onye kwuru mma ma onye kwuru ọjọọ ha ncha anụ gbalịchara ọfụma mana ya bụ isi afro wee kwaba okpu na n'ime ihe niile okwu niile a na-ekwu bụ ya bụ nke ahụ ndị oyibo kwuru iji kpe ya bụ PVC n'aka ọ ya bụ ebe okwu ụgwọrọ ọ ya bụ isi afro kwaba okpu maka na ọ bụ ihe a bụ ihe ga-eme gị i wee sonye na ndị ga-abịanye aka na ya bụ akwụkwọ ma oge ya ru maka na ọ bụ na ijiri ya ị gaghị abanyekwa o mana ohere dịrị ugbu a ihe chọba ya bụ ihe a gị na ezinụlọ gị na ụmụ gị makwa nwunye gị maọbụ ndị enyi gị maọbụ ezinụlọ gị jee gbasie na mbọ ike chọta ya bụ ihe nke ahụ ndị oyibo kpọrọ PVC ọ bụ ihe a bụ ihe ga-eme gị i wee tụnyere onye nke ahụ isi na ọ bụ onye a ga-achị o wee nwee ike wee bụgịnị bụrụ onye meririnụ ma oge a ga-adọ ya bụ ndọrọndọrọ ọchịchị ụnụ mana ọ na-abụ oge ihe arụ ọtụtụ n'ime anya na-eji ya akpọrọ ihe ụfọdụ na-eji aka ha wee mee onye nke ha chọrọ ka ọ chịba agaghị abụrụ onye meriri na ya bụ ndọrọndọrọ ọchịchị ụfọdụ nọ na ọ na-abụ oge mgbe ahụ ruo asị na onye ga-achị na amarago onwe ya mana ọ bụrụ otu ahụ ọ bụ ihe ahụ bụ ihe na-eme ụfọdụ ndị ịchọrọ ka ha chịa anaghị ewin dịka ndị oyibo kpọrọ ya ị ga-akaba ahụ rụọ ahụ gị ụka ya chọta ya bụ ihe nke ahụ bụ ihe ga-eme gị iwe onye ike bịanye aka n'akwụkwọ ọ dị mkpa nke ọma mana ugbu a anyị ga-aga n'iru iji were kpọpụ ya bụ ngịga ka o si wee dị maka na asị na ezukọ ka a na-eri anụ udele atọtuo ya bụ ngịga ugbu a anyị gaje ịtọtu ya bụ ngịga dịka mgbe unu na mbụ na ọ karakwa na isi mbido TV na ọ bụ ebe a ka ihe niile na-eme ebe a ka aṅụrị si abịa ebe a ka ihe ụtọ si abịa ebe akwa ka oke ihe mmụta nke ga-enyere gị aka gị na ezinụlọ gị nakwa ndị ọyị gị makwa ụmụnne gị were na-abanyewe na amamihe dịka isi wee bụrụ onye nwere amamihe nke ukwuu na ọ bụ ebe a ka ihe bụ ihe eziokwu si abịa ebe a ka a na-agba gị nke na-eme eme n'obodo ebe a ka a na-agba gị ihe na-emenụ dịka si bụrụ onye mma nke na-ekwu eziokwu ya bụ eziokwu ka m ji were bịa n'ụbọchị nke taa dịka mụ na unu wee nọkarịa ma kpakarịa were ghọta ihe ama m dịka ị na-ege ntị ugbu a ọ na-akọrọ ọkọ na ntị onye amụmakwa naghị nke bụ eziokwu onye amụmakwu na nke bụ eziokwu ọgịnị na-eme nwanne m ka m gbawa ọkpa na n'ihu aja ka o si wee dị ka m kọrọ ubi anyị bịara m gbajidere m anụ ka m bụ anụ gịnị bụ isiokwu anyị n'ụbọchị nke taa onye ọma na-ege ntị gịnị bụ isiokwu anyị isiokwu anyị n'ụbọchị nke taa wee bụrụ ọ bụ gịnị mere ụfọdụ nne na nna jiri were na-afụ ụfọdụ ụmụ ha n'anya karịsịa ụmụ ha niile abịakwa m ọzọ gịnị mere ụfọdụ nne na nna ji afụ mebi ofu nwa ha n'anya karịsịa ụmụ ha ndị ọzọ unu lee anya n'obodo anyị bụ Naijiria ma ọ bụkwa n'obodo anyị bụ ala Igbo o kwere nghọta na ya bụ ihe a bụ ihe na-ebu ihe dịgoro iri na ime obodo anyị abịa na ezinụlọ a na-enwe ofu nke a na-akacha eme gịnị afụ n'anya ọ dịzị ka ndị ọzọ afụkwa ha n'anya anyị were na-ajụ ya bụ ihe ugbu a gịnị mere gịnị kpatara abịa na ezinụlọ mpa maọbụ mma aka afụ ofu nwa n'anya karịa ụmụnne ya ndị ọzọ dịka o si wee dịrị ugbu a ya mere anyị nwa bụ ndị ụlọ ọrụ isi mbido TV ji wee bịa dịka na okwu a dị otu a na ihe anaga na ya bụ ọtụtụ ezinụlọ anyị ga-etinye ihe ọnụ lebara ya anya ka anyị mara ihe bụ ihe butere ihe dị otu a ji were na-aga n'etiti ụmụ amụrụ amụ nakwa ndị mụrụ ha mana asị m kwuo maka na asị na uche onye adịghị njọ ka anyị jegodini n'akwụkwọ nsọ unu mana n'akwụkwọ nsọ nke anyị na-agụkwa enwere ebe akwụkwọ nsọ gwara anyị na Baịbụl na enwere nwoke a na-akpọ Jekọb ana ya bụ Jekọb nwekwa n'ọtụtụ ụmụ yiri nne ọ mụrụ ọtụtụ ụmụ mana akwụkwọ nsọ mere anyị ka anyị ghọta enwekwa na ofu nwa ya nke ọ kacha ahụ n'anya ka nke a kpọrọ Josef dịka ya bụ okwu anyị kpọ n'ọnụ maọbụ anyị ji n'aka were na-abịa ụlọ anya na ihe a na-ekwu okwu ya na ọ bụrụ ugbu a ka o bidoro na gboo na ọ fụrụ ya bụ Josef n'anya karịsịa ụmụnne ha ụnụ makwa na ọkwa ịfụnanya bụ ihe mere ụmụnne Josef ji were kpọrọ Josef dịka ha gbuo ya egbuo maọbụ ka ha ere ya ere wetụgide arụmarụ ihe a ga-eme ya mechazie ha ere ya resị ya Pọtịfa ha ọ bụ ihe a bụ ihe na-emekwa na ugbu a ụwa nke anyị ụnụ mana mgbe ihe a na-eme
na otego aka ọ gafego otego aka mana ya bụ ihe metụkwara na-abịaghachikwa na ụwa nke anyị nwa ilekwa anya n'ime ọtụtụ ezinụlọ a ga-enwe ndị nna ka afụ n'anya a ga-enwe onye mma ka afụ n'anya a ga-enwe onye mpa ka afụ n'anya gị bụ onye na-ege ntị mana ezinụlọ nke gị mana ezinụlọ nke m ihe okwu m ji n'aka okwu m na-ekwu ugbu a ọ na-eme na ezinụlọ gị ọ na-emekwa na ezinụlọ nke m maka na a sị nwoke jiri ibe gị were mara ibe m otu a ka ọ dị anyị wee sị gịnị butere ya bụ nsogbu a ọ gịnị butere ya bụ ihe dị otu a na ezinụlọ ọ pụtara na ndị nke ọzọ a abụrụ ụmụ ya ka ọ pụtara na ndị nke ọzọ a na ha amaghị eme ka ọ bụ na onye nke ọka afụ n'anya na ọ ya kacha eme merenụ mma ji wee fụ n'anya ma ọ bụ mpa ji were fụ onye dị otu a n'anya ka ọ bụ na nwa nke na o si n'eluigwe were daa ka ọ bụ na onye nwa dị otu a na-eji gold were mụọ ya ma ọ bụ silva ma ọ bụ diamond ma ọ bụkwa ndị nke ọzọ ejighị ha gold were mụọ ha ejighị ha diamond were mụọ ha ejighị ha silva ịmara ndị oyibo na-asị na ụfọdụ ụmụaka was born they was born with a silver spoon some was born with a golden spoon mgbe na-asịkwa na ebe ọ bụ na ndị nke amụchala ndị amụrụ na with a golden spoon na silver spoon enwekwara ike enwere ndị amụrụ with a plastic spoon ịghọtago enwe ndị amụrụ na plastic spoon okwe ndị amụkwara aka ọkpọrọ ha ncha were bụrụ ya isiokwu anyị wee bụrụ ụbọchị nke taa gịnị kpatara ọ bụ gịnị na-ebute ihe ndị dị otu a mere nụ ụfọdụ nne na nna jiri wee fụ otu n'ime ụmụ ha n'anya karịcha ndị ọzọ ọ pụtara na ọkpụ isi amaghị akpụ ka ọ bụ agụba adịghị nkọ ka ọ bụ na isi nwa Mgbeke adịghị nkọ ya bụ okwu a bụ okwu nke anyị ji n'aka were bịa dịka ị na-ele m anya agara m ayọ gị ka ị nọsie ike wee na-atụle uche na ya bụ okwu nke anyị ji n'aka maka na agwara gị nke bụ eziokwu na ọmụa bụ onye amụma nke na-ekwu eziokwu onye amụma nke gị ọ pụta o buru ya bụ amamihe buru ya bụ eziokwu ka o si wee dị wee bupụtara gị i were na-ekere i were ike na-amụta ihe kwa ụbọchị nna agwakwara gị na ọkwa n'ụlọ ọrụ isi mbido TV n'ọnwa ebe a bụ ebe ihe ọma na-eme ya bụ okwu ahụ ka anyị ji were maka ya were pụta ugbu a gịnị mere ihe dị otu a ji eme na ezinụlọ gịnị ya mere nna ji afụ ofu nwa n'anya karịsịa ọ na-ewukwe mekwa nna ahụ ribekwe nri orifọrọ nwatakịrị nke nwa nke ahụ ka afụ n'anya o jee ọ pụọ ebe a na-azụ ihe ọ bata o gotere nwa nke ahụ a na-ọfụrụ n'anya ọtụtụ ihe buru ibu ha na-emegasị ọ bụrụ na ọ ga-egotere ndị ọzọ ihe mana nke ahụ ọ fụrụ n'anya nke ya ga-apụ iche n'ime ndị nke ọzọ anyị wee na-ajụ ihe dị otu a otu akwakọ dịkwa n'aka mma pụkwa ndị nne pụkwa ha lọwakwa ha egotere ụmụ ha nke ahụ ha ka afụ n'anya ihe dị iche a nwere ike gotere ndị ọzọ mana nke mma ga-egotere onye nke a ya dị iche na ime ihe niile ya ka anyị si wee bịa n'ụbọchị kachasị na ya bụ okwu na anyị ga-etilili ya ọnụ onye ọma na-ege ntị ugbu a aga m aga n'azụ ụlọ ka m ṅụrụta obere mmiri ma nwere obere ezumike mgbe m ga-abịaghachikwa anyị na gị etinye ya bụ okwu ọnụ nọsi ike ma chere m onye ọma na-ege ntị ugbu a anyị echigataghị azụ gị bụ onye ọma na-ege ntị asị m ọ ga-adịrị gị na mma na eke dịrị gị mma n'orio dịrị gị mma n'afọ dịrị gị mma na mkpọ ụbọchị ọbụla anyị na-apụ ije ụbọchị ihe ọjọọ ga-eme ụkwụ gị agaghị apụ ama ụbọchị ọbụla ị na-eje osisi fụrụ gị wee na-atụ ukwu osisi ahụ ikuku ga-efeji ya olu onye fụrụ gị wee cheta ihe mere nwu ya eziokwu ana m arịọ ka ihe mere nwu ya mekwa ya onye si na ife ị na-eme agaghị enwe isi ya bụ onye dị otu a a ga-egbute isi ya were tinye ya o nwee ike mee gịnị nwee isi otu a ka o si dị maka na dịka m ji bụrụ onye amụma nke Chukwu nke na-ekwu eziokwu ọ bụ ọfọ m na-agụrụ gị dịka ị na-ele m anya ugbu a mgbaka mgbapụ ya ọsọ ọ bụrụ na ọ bụ ugbu a ka ị na-esonye anyị na ya bụ ihe emume nke anyị ji n'aka maọbụ okwu nke anyị kpọrọ n'ọnụ wee tupu anyị aga obere ezumike ugbu a ana m achọ ka ị were ihe nke ahụ ndị oyibo kpọrọ belt gbamadosie ụkwụ gị ike nọrọ ka ị tọọ ntị were nụrụ ihe m ji maka ya wee bịa maka na esi m olu were bịa bunye ka egbe m ụbọchị nke taa na ihe bụ okwu nke anyị kpọ n'ọnụ nwanne m nwoke nwanne m nwaanyị ị ga-amụta nnukwute ihe n'ime ya ma na-echefula
n'ọkala bụrụ ụlọ ọrụ isi mbido TV n'ọwa ebe a ka ihe ọma si abịa ebe a ka nke bụ eziokwu si abịa ebe a nka nke na-eme ka gị na ezinụlọ gị wee na-enwe obi aṅụrị ma na-abanyewekwa na amamihe dịka o si wee kwesị. Mgbe otu ihe dịkpa ị ga-emere anyị ụnụ mana na ọ bụ ihe ubi na-eme ọba na-emekwere ubi. Agwara m okwu na mbụ na ọ na-abụ ọkụkọ amụọ nwa ọkụkọ bido riwe ndanda, oge nwa ọkụkọ ga-anwụkwanụ ndanda emekwa gịnị ebidokwa wee ribe nda ya bụ nwa ọkụkọ, ya ka ndị oyibo kpọrọ vice versa. Dịka m gwara na mbụ asị m nọwụ enye ndị ebe a enye ndị ebe a. Ọ bụ gịnị bụ isiokwu m? Isiokwu were bụrụ dịka ị na-ekiri ya bụ ihe omume a, aga m achọ ka ị gakwa na ya bụ akara ya ebe ị ga-enweta ụlọ ọrụ anyị maọbụla Twitter o maọbụla Facebook o maọbụla Instagram o ma YouTube, ebe ọbụla ọ bụ chọkịna anyị na @isimbido TV. Ije ebe ahụ ọ bụ na ikirisie ya bụ ihe nkiri nke anyị ebupụtara ebe ahụ, ịtapụ ihe nke ahụ ndị oyibo kpọrọ like, ịtapụkwa nke a na-akpọ subscribe maọbụkwanụ share. Ọ na-adịkwa mma otu ahụ. Ya bụ ihe ubi na-emerụ ọba na-emerụ ubi, otu aka o kwesịrị na-aga. Gị bụ onye na-ege ntị, dịka m gwara gị na mbụ na tupu anyị aga ezumike, enwere okwu mkpọrọ ọkpụkpụ anyị ji maka ya were bịa. Dịka m si unu na ọ na-abụ ezukọ ka a na-eri anụ udele eme gịnị atọtuo ya bụ ngịga. Anyị mechara mee gịnị tọtukwe ya bụ ngịga ahụ dịka o si were zie. Gịnị bụ isiokwu anyị kwubere na mbụ? N'isiokwu anyị bụ gịnị mere ụfọdụ nne na nna ji were kafu ofu nwa ha n'anya karịsịa ụmụ ha ndị ọzọ ọ mụrụ, maọbụ nne o maọbụ nna. Otu a ka o si wee dịrị. Aga m n'iru wee gwakwa gị ka o si wee dị n'akwụkwọ nsọ ebe Jekọb mụrụ ọtụtụ ụmụ hiri nne. Mana n'ime ụmụ niile ahụ ọ mụrụ, ofu nke bụ nke oyibo kpọrọ last born maọbụ nke ibetemaazụ bụ nke ọka megịnị afụ n'anya, ya bụ onye nke a kpọrọ Josef. Ya ka m ji gakwa n'iru wee gwakwu na ya bụ ịhụnanya ahụ nwere ebe Josef nọ meziri ụmụnne ya ji were kpọọ nwatakịrị nwoke okorobịa asị. Anyị ji wee sị na n'ụbọchị nke taa na anyị ga-abịa ka anyị rute ihe aka ma ọ tinye ọnụ na ya bụ ihe metụtara okwu a. Gịnị kpatara ụfọdụ ndị nne na nna ji aka afụ ofu nwa ha n'anya wee karịsịa ụmụ ndị ọzọ? Wee jụọ, ọ bụ na ọkpụ isi amaghị akpụ, ka ọ bụ agụba adịrọ nkọ, ka ọ bụ isi nwa Mgbeke adịrọ mma, ka ọ bụ ụfọdụ ndị amụrụ ha with golden spoon, mụọ ụfọdụ ndị with silver spoon, mụkwa ndị ọzọ with plastic spoon. Enwekwara ndị amụtụkwara with aka ọkpọrọ. Ọ bụ ihe dị otu a ka anyị si ka anyị were anyị na unu were kpakọta ụkata ka anyị mara ihe na-ebute ụmụ ihe ndị a. Dịka m bụrụ na mbụ, a sị na uche onye adịrọ njọ, a sịkwa mụ ha kwuo mụ bụ onye amụma nke ike na-ekwu eziokwu. Aga m enye unu ofu ya bụ ihe na-eme nne na nna ji afụ ofu nwa ha n'anya karịsịa ụmụ ha niile. Asịrị m kwuo nke mbụ, tọọ ntị ka m tụpere gị azụ. Nke mbụ na-akpata ya bụ ihe dị otu abụ ka ndị oyibo kpọrọ character maọbụ agba nwatakịrị. Abịa na ezinụlọ, agwa nwa na-akpasị nne na nna ha, maọbụ agwa nwa na-akpasị ndị obodo, maọbụ ka nwa si akpa agwa na-eme nne na nna afụ ya bụ nwa n'anya. Ọ bụrụ na nwatakịrị akparamagwa ya mara mma nke ukwuu, ọ na-eme ka nne na nna obi ha mee gịnị na-alọrị bara na-atọ ụtọ, na-enweta obi umeala n'ebe ya bụ nwatakịrị ịnọ. Agwa na-abụ ihe na-abụ ihe na-eso na ya bụ ihe na-eme nne na nna ji afụ ofu nwa ha n'anya karịsịa ụmụ ha niile. Nke aha wee bụrụ nke mbụ, ya bụ agwa character. Nke abụọ ya bụrụ enwere ihe ndị be anyị na-akpọ ịlụ ụwa. Enwere na-akpọ ịlụ ụwa, ndị oyibo na-akpọ ya reincarnation. Yes, a na-akpọ ịlụ ụwa. O nwere ike abịa n'ezinụlọ, ya bụ nwatakịrị ha na-ekwu maka ya na ọ bịara ụwa dịka mebi nna ha mmegbo maọbụ nne ha mmegbo. Mebi ka o si emebi ka nne nke nna ka ha na-abụ si wee dịrị tupu nne ya anwụọ maọbụ nna ha anwụọ. Ịhụnanya ahụ nọ n'etiti ha, ọ bụ na nne ahụ bịazie ya bụ ụwa ọzọ, ịhụnanya ga na-abawanyekwe dịka o si dịrị. Ya bụ ya na-akpọ ịlụ ụwa. Wee fụ na nna ọfụ ka nwa ahụ si akpa agwa sị, onye a dị ka nne m maọbụ onye a dị ka nna m. Nke nwaanyị sikwa onye a dị ka mpa m bịara m ụwa maọbụ mma m bịara m ụwa.
so ya bụ ihe na-eme nne na nna ji eme gịnị afụ ofu nwa ha n'anya karịsịa ụmụ ha ndị ọzọ. Ya bụ ihe a na-akpọ ịlụ ụwa, na ya bụ ihe ahụ bụ ihe na-eso n'ọtụtụ ihe na-eme ha ji eme agba dị otu a. Ọ bụrụ ihe ndị okwu anyị na-ekwu maka ya, ị ga-afụ na nwatakịrị ahụ nwere ike ọ na-akpa agwa ọjọọ, ma na-akpa nke ọma ma na-akpa nke ọjọọ. Ị ga-afụkwa na ya bụ nne na nna ka na-ahụkwa nwa ahụ n'anya karịkwa ka ha si fụ ndị ọzọ n'anya, ma ọ kpara agwa ọma ma ọ kpara agwa ọjọọ. Mana ya bụ ihe ahụ ha ga-ahụkwu ya n'anya, maka na gịnị, ha nwere onye dịka nọ nna ha nwụrụ anwụ bịaghachiri ya, ọ bụ nne ha nwụrụ anwụ bịaghachiri ha. Ha na-akpazi ya agwa na mama abịala m ụwa, ma mama abịaghachighị azụ. Ya bụ ihe dị otu a na-eme ọtụtụ nne na nna ji were ka mee gịnị, fụ nwa ha n'anya karịa ndị ọzọ. Ihe a bụ okwu dị ole ma ole m rụtụrụ aka n'uche nke m, maka na a sị na uche onye eme gịnị adịghị njọ. Ọtụtụ ihe ndị bukwara ibu bụ ihe na-eme ka nne na nna fụ nwatakịrị n'anya karịchaa ndị ọzọ. Ụnụ mana abịa n'ezinụlọ, ọ bụrụ ebe amụtara nwaanyị, nwoke na-achọ nwoke, o jere ụlọ ekpere nke a, o jere ebe a, o jere onye amụma nke, o jere ebe a, o jee ugwu dị nsọ, o na-ekpe ekpere. Gịnị ka ọ na-ekpe? Chukwu ya mee gịnị? Ya nye ya nwa nwoke. Ọ bụrụ na ọ chọgide ihe ndị dị otu a, chọgide, mechazie Chukwu wee gọzie ya ihe ofu bụrụ nwa nwoke. Ndị nwe mmadụ, nwoke ahụ agaghị eje nwa ahụ mee gịnị wee egwuregwu. Ihe ọ bụsọkwara nwatakịrị ahụ mee, nwoke agaghị eji eme gịnị wee egwuregwu. Gịnị ka m na-akọwa bụ na ọ na-esi ka nwa si wee bịa esi wee mụọ nwa. Mebi ọ bụrụ nwa mụtara ebe a na-achọ nwa achọ, anaghị eme gịnị eji ya egwuregwu. Otu aka ka ọ dịkwa n'aka nke nwaanyị. Ọ bụrụ ebe a mụrụ ụmụ nwoke, mebi omezie ka Chukwu si wee mee amara, nwata nwaanyị ayọgide Chukwu amara, biko onye nwaanyị, biko nye m nwa nwaanyị, amụtazie nwa nwaanyị ahụ, ọ bụrụ ofu nwa nke nwaanyị ka enweta n'ezinụlọ ahụ. Otu akwa ka nke nwaanyị a ga-esi wee hụ nke nwaanyị ahụ na, maka na ofu nwa nwaanyị ha ga na-ebu ya, maka na a sị na ọ bụ na onye isi zọ ha ụdara ọ tụtara n'ọkpa, onye ga-enye ya ọzọ. Ya wee bụrụ ya na nke a na nwa ahụ ga-abụzi ofu mkpụrụ anya ji isi ụgwọ. Ebe ihe akacha adị ire bụ na nwa nwoke. Ọ bụrụ ezinụlọ a mụrụ nwa nwaanyị abịa mụta ofu nwa nwoke, nwanne m, anyị afụgide ya n'anya tụlee tupu ebighị ebi. Ọ bụ ihe ndị dị otu a bụ ihe na-ebute ya bụ ịhụnanya karịsịa n'etiti ụmụ ndị ọzọ. Ya mere anyị nwa ji wee bịa dịka anyị tinye okwu ọnụ. Ama na gị onye na-ege ntị, dịka anyị nụgoro ya bụ ihe ndị ngụpụtasịrị gị ugbu a, ana m aghọta na ya bụ okwu m na-ekwu na ọ bụ eziokwu, maka na mụa bụ the prophetic, onye ama nke na-ekwu eziokwu, maka na esokwe mmụọ dịka isi wee mụọ, maka na esi m ndị Igbo si jiri ibe gị mee gịnị mara ibe m. Ya bụ okwu a bụ ihe bụ ọtụtụ ihe ndị na-eme n'ezinụlọ a ga-eji wee mee gịnị fụ nwata nwaanyị maọbụ nwata nwoke n'anya karịsịa ụmụ ndị ọzọ. Dịka m blaga na mbụ n'ụlọ ọrụ Isibido TV, ọ wee ebe a ka ihe ọma si abịa. Onye ọma na-ege ntị, aga m achọ ka ị nọsi ike, ka m jee n'azụ ụlọ ka m rụtụkwa obere mmiri were chigatakwa azụ. Ma m ga-echigata azụ, aga m akpọtụkwa gị aka na ka o si aga, ịghọtago, ka m gwụkwazi gị ka o si. Onye nwa na-ege ntị, nọsi ike, ana m abịa. Nnọọ nwanne m nwoke, nwanne m nwaanyị, anyị echigatago azụ. Onye omume na-amasị, agbaghị nnọọ n'ụlọ ọrụ Isibido TV, n'ebe a ka anyị nọ kpọmkwem, ebe esi enwetara ụnụ ihe ọma pụrụ iche n'ụdị ọbụla ị chọrọ, nke ndị oyibo kpọrọ maọbụ ndị Yoruba, ndị ofe mmụrụ kpọrọ orishirishi. Ịghọtago, ọ bụ ebe a ka esi enwetara ụnụ ya bụ ndị oyibo kpọrọ ya varieties, Yoruba akpọ ya orishirishi. Ndị Igbo anyị akpọkwana ya odelode. Ịghọtago, ụlọ ọrụ Isibido TV atọgbugo m. Ogịnị ka m na-ekwu, ebe nke egbuola m egbuo, maka na dịka m na-ekwu ya bụ okwu, mụrụ m na amụrụkwa ihe, maka na aka m nakwa na-amụ
mana mmatụ ọsịkpana na-aga na ịmụ ịghọtago ndị ọma na-ege ntị dịka nna gwara gị na mbụ na ebe a ka ga-emego obi aṅụrị ụlọ ọrụ atọgbuola onwe ya ị ga-achọ ihe ọ bụla na-eme kpakpaka na ụlọ ọrụ isi mbido TV na ebe a ka emume dị ukwuu si abịa ogene ka anyị na-ekwu dịka anyị na-ekwu a na-emekwa eme ị na-atapụkwa aka na ya bụ like maọbụ share maọbụ ịghọtago subscribe ịghọtago ọ bụrụ na ọgbagbu bido gị anya jewe na ụlọ ọrụ isi mbido TV at isi mbido TV chọwa anyị maọbụ na Facebook maọbụ na Instagram maọbụ na Twitter maọbụ na YouTube enweghị ebe anyị zụrụ ụwa ọnụ anyị nọgide gbam mgbanụ ugbu a ka m gbagọkpa n'eze dịka o si wee kwesị ekwesị ọ bụrụ bụ ugbu a ka ị na-ajọ esonye anyị maọbụ ị na-ajọ anyị na ya bụ ihe omume nke anyị ji n'aka onye ọma na-ege ntị gbanye ya bụ ihe anyị ji eme nkiri ugbu a nọsie ike dịka anyị kwere na mbụ anyị ekwugo okwu ndị dịgasị aṅa metụkwa aka na ya bụ ihe nke ahụ oyibo kpọrọ PVC unu mana ọ bụ ihe na-agazi ugbu a na ala anyị bụ Naijiria onye ọbụla chọrọ onye ga-achị onye basị na ọ bụ onye ga-achị ndị APC na-aba mba na ọ bụ onye dota ga-achị ndị PDP na-aba mba na ọ bụ onye dota ga-achị ndị Labour Party gịnị ka a na-akọ nakwa na-aba mba na ọ bụ onye dị otu ala eme gịnị ga-achị abịazie n'ime ụwa individual dịka anyị si bụrụ mmadụ Mr. A sno PDP ga-achị Mr. B sno APC ga-achị Mr. D sno Labour Party ga-achị ma A ma ọ bụ B ma ọ bụ C chịrị ọ dị mma mana dịka o si wee kwesị ekwesị iji wepụ onye ga-esonye na ntụnye aka maọbụ ibe ya aka n'akwụkwọ oge mgbe ihe ahụ ga-eru nwanne m nwoke nwanne m nwaanyị jee chọwa ya bụ PVC jisie ya ike ọ bụ ya bụ ihe ga-eme gị ka ga-eme gị ka isonye na ndị ga-eme gị na-abịanye aka n'akwụkwọ ma oge ahụ ru n'afọ 2023 onye nwa na-ege ntị nke ahụ wee bụrụ ya anyị gazi n'iru were tọpe ya bụ ngwugwo anyị ji maka ya wee bịa gịnị bụ isiokwu anyị rutere isiokwu anyị aka sị na isiokwu anyị bụ na gịnị kpatara ụfọdụ ndị nne na nna ji wee ka ofu nwa ha n'anya karịsịa ụmụ ha ndị ọzọ ha mụrụ agakwara m n'iru wee metụ gị aka gbasara ka Jacob si wee fụ nwa ya bụ Joseph n'anya karịsịa ụmụ ya ndị ọzọ ya bụ ịhụnanya na-akpatakwa n'ụfọdụ enwe ha na-akpọ enmity n'ezinụlọ maọbụ enwe ha na-akpọ enviness n'ezinụlọ ọya ụmụ ihe ndị a na-ebute nsogbu na ezinụlọ dịka o si dịkwa na ụwa nke anyị nọ n'ime ya bụ ọtụtụ ndị nne na nna ha ka na ihe dị otu a ka na-aga megwe gịnị ka na-agakwa n'iru na ụfọdụ ezinụlọ nwa bụ onye amụma na-ekwu eziokwu si na ọ bụrụ na uche obi nke m na asị m kwuo maka na uche onye adịrị njọ aga m asị na ihe mbụ ị na-ebute ya bụ akparamagwa maọbụ ka esi eme ya na ezinụlọ ga-abụkwa na onye na-ebute ihe ndị a na-abụ karata akparamagwa nwatakịrị maka na abịa na ezinụlọ nke nwata si akpa agwa na-eme nne na nna eme gịnị afụ ya n'anya ga-eme maọbụ nne afụ ya n'anya karịa ụmụnne ya niile maọbụ nna afụ nwa ahụ n'anya mee gịnị karịa ụmụ ha niile ya bụ akparamagwa nke ndị oyibo kpọrọ karata dịka igbo onye nwa na-ege ntị ma ịbụ nwata ma ịbụ okenye biko kpaa ezigbo agwa maka na ọ bụ ezigbo agwa na-eme gịnị na-ebute ịfụnanya nke ahụ ya bụrụ ya agakwara m n'iru were si kpagakwaga ọzọ na ihe na-ebute ụfọdụ nne na nna ji afụ nwata n'anya karịa ụmụnne ha ndị ọzọ bụ na enwere ihe na-akpọ ịlụ ụwa maọbụ reconnection nke ndị oyibo kpọrọ na ọ bụ ihe ndị dị otu a bụ ihe na-ebute nne na nna ji afụ nwa ha n'anya karịa ndị ọzọ na ọ bụ ihe dị otu a ọ nwere ike asị na onye lụrụ ụwa mma m mgbe gboo ma ọ bụ onye lụrụ ụwa mpa m ụmụ ihe ndị dị otu a were eme ihe nna wee fụ nwa nke ahụ n'anya karacha ụmụ ya ndị ọzọ ụmụ ihe ndị dị otu a bụ ihe na-ebute ihe ọ bụgodị na nwa na-akpa agwa ọjọọ aka nọkwa were gịnị efu ya n'anya agakwara m n'iru rụtụkwa aka na ihe na-ebutekwe nne na nna ji eme gịnị afụ nwa ha n'anya karịsịa ndị ọzọ bụ ihe nke akpọrọ nke si wee mụta nwa mebi ọ bụrụ onye na-achọ nwa chọta nwa chukwu agọzizie ya n'ihe ihe nke bụ ọchịchị obi ya ha ga-ahụkwa nwa dị otu a n'anya karịsịkwa ụmụ ndị ọzọ ọ mụrụ igbo ndị ọma na-ege ntị a sị m na ndị Igbo si na ọ na-abụ ebe ọkụ nyụrụ achịsa ọgwa maka na ọ na-abụ anyụcha nsị ma aka ha ya ọnụ ya bụrụ otoro achọghị m ịrapụ gị ugbu a mana aga m asịkwa ka ị nọrọkwa nọsi ike ya bụkwa emume ndị ọzọ ga-abịakwa mana ọ dị ugbu a na anyị ga-akọchịkọta isiokwu anyị ọnụ dịka m si gwa gị na mbụ ọ bụrụ na nwere ozi chọrọ ịtụbatara anyị ma ọ nwere arụmarụ ma ọ bụ o nwere ihe ọzọ ya mapụrụ ọkwa ahịa ihe ọ bụla anyị chọrọ
Join na at Isibido TV maọbụ na Instagram maọbụ na Facebook maọbụ na YouTube maọbụ na Twitter ebe ọbụla o si wee dịrị tụbatara anyị ozi a ga-edeba ya anya maọbụ mụ bụ onye amụma nke na-ekwu eziokwu ya mma nke na-ekwu eziokwu tụbatara m ya na Instagram mụ ya bụ The Prophetic Daniel. Aga m ahaziri gị onye ma na-ege ntị ụbọchị nta anyị chọọ